tozuru m fụtara m di mana nwoke afọ ọ fụtara m anụbugo nwaanyị ghọtago mụta ofu nwa nwaanyị ya na nwunye wee sokwo wee duru nwa ya wee na so after 2 months mụ na ya na-abọfụsị like onwe anyị anyị wee accept ọ na anyị ga-anụ onwe anyị o wee mee ego m mesi ife niile dị n'isi m mana ebe o bi na PH ewee mee nye gịnị transfer to ebe ọzọ wee jee ebe afọ chọtakwa ụlọ hapụkwa ụlọ ahụ obi na ya o so mana ya na-eje every other weekend je na evisit efe a na-anọnụ dịka di na nwunye ya wee mesie wee notice na-adị ime maka na o nwee akwụkwọ ya na-enene that's why ya ji aga laba ka front ịghọta kịta tagoje na-afịa ya na-echigịta azụ ọ sị m ya wee notice na-adị ime ya wee gwa ya wee si ya ka ya nataba ebe afọ obi ka fa na-abụ bizi elu dịka di na nwunye ka ya si ebe afọ na-eje ebe ọbụla ya chọrọ ije ọ sị ya mba ya naba n'ụlọ ya dụ na PH ya wee gwalụ wee sị oke o so before nya anaba wee kpọọ ya wee sị ya na o nwee nwanne ya nwaanyị lụrụ di wee lụọ ya na di ya ese okwu na ọ nọ ebe afọ ya don't worry na ọ manye ya nsogbu o na ya chọtala mami ụlọ na the same place o but na ọ dịtụ very close na ọ bụrụ na mami akwakpo n'ụlọ afọ ya kwatala ya ka nwanne ya nwaanyị afọ jezie ka ya na mami abili ịghọtago na ọ ga-abụ just for a while ya wee kwela o wee lụọ ọ sị m nne nwanne ya nwaanyị a wee bụrụ ife niile di ya kọlụ ya ife niile ya kọlụ di ya ebulu kọlụ nwanne ya nwaanyị ewezelie na-akụ asịrị na the compound ebe fabi ghọta na anọgide nwa gaanyị na-ele ife ebe afọ kpọọ ya sị ya na nwanne di esi na ọnya nwa ji dis marriage na ọ bụrụ na ya sheki ekita marriage anụnwa adasa anọgide di ekpọbịa sị ya ma nwanne ya nwaanyị ọ na-enye ya any support ya sị ya mba ọ sị ka ya mazalụ n'ife o ji afịọzi na ọnya nwa bụ ife na-eme ihe niile ịgbagolu ụdị ha ahụ ya sịkwa ya mba ọ sị m nne ihe a na-emekwa ya na-aya nwanne ya nwaanyị a na-aya this very lady o si be die bata ya wee na-asị die n'ife a bụrụkwana ife anyị ikwuru n'ọnya na mama gị ga-ebi o kịta anụnwa na n'ọnya na ya na-abọbizi ọ na-enye ya nsogbu ịgbagolu na mgbafu n'ife ọ na-enye bụ 40k feeding ịghọta na ya na-esikwe nri na-eme ife niile ọ sị m upon that o na mami ya na-abịa eli nri bie o na nwanne ya nwaanyị ọnọnya na-efe di o ọ sị m nne ọkwa na ihe a wee na-eme o ya wee bụba afọ ime wee busie afọ ime wee jebe ụlọ ọgwụ ije mụ nwa sị m datin ime mere for 3 days ịgbagono the first pregnancy ya wee lụọ wee mụsịa nwa ozugbo ya mụsịrị nwa di ya nụrụ a na ya mụrụ nwa na-asị ya kedu mgbe ọ ga-abata ya batabanye bụ n'oge n'ụlọ ọgwụ ọ sị m nne n'ike gwụkwali ahụ ya wee n'okporo dịka ya zụsi ike si dịkwa heldi nkwado heldi ngwa gị nataba ọ sị m ya wee naba ahụ na-alụta ọ bụrụ na ntie bịara ntie sasị anya arụnye je dị n'ele ala ya na-elute ọ bụrụ na mami ya ma ụmụnne ma nwanne ya nwaanyị nke ọzọ ụfancha niile ejugo na the 2 bedroom ebe afọ na-ekwurodo okwu nye je dị ele ala ka a sasịgharị arụ sị m mana di ya bịala ebe ya dị na dide ya batalụ from ụlọ ọgwụ si anya bịa ka o jesie nri nye ndị mmadụ ya mara ife a ga-eme ọ sị m na ebinie wee jesibe nne sisie nri nyefefe elie nye je dị n'ele ala ọ sị m nne na after 2 days ya mụrụ nwa dị ụtọ na mmadụ jụrụ ebe n'ịmagonofe bidokwa n'ọdụ stens a na-eme mana di etirie ife mana nke kasị njọ bụzi na gịnị mere 2 days ka day before di ya na ọbatasị ya ya chọrọ ka mami ya sozieli wee nọkwuola ebe a nwanne ya nwaanyị mami ya kịta anụnwa sozieli wee nọ n'ebe a ya mụrụ ife a ga-agwa ya kwesị anyị ife abụrụ ife anyị kpa ọsị ya gịnị ji wee mezikwa anụ ọ sị m na ọ kwafọrọ m di ya pịa na ọkwa ife eji wee tie ya ife o sị m mami ya wee nọrọ ọ sị m nne ya afụsiga anya ka mami ya bịala ọmụgwọ si nwaanyị a na-eso mami ya pipi ya kwugheli ọnụ na a ga-akwa nne ya kwa nne ya kwa nwanne ya nwoke kwa everybody ọ sị m na ha dị ise n'ụlọ afọ na ife di ya na-enye for 1 month bụ gịnị 100k iji wee feed mmadụ niile ọ sị m in fact na nke kasị njọ bụ ya kụnye pụọ kịta nne di ya abanye n'ime kichin ụlọ ocheki oko rice na onefe ọnụ cheki uko beans na onefe ọnụ jee n'ite cheki anụ dị n'ite na ọ ga na-asachi everywhere ọ sị m mama na ọnya na-esi ụtụtụ si efife si abalị sie ya ife ọbụla a ga-eli na ọnya na-esi na-enyefa ọ sị m nne ewee na-akwụ ya ha kwali asị ụzọ ya ma mme ihe ọbụla a na-ekpe so ya na di wee were baba mba di wee sị ya na ya fụ na o nwerezi nsọpụrụ o jikwa na-akpali mami o ji na-eme nna na-eme ọ sị m ka aka na-ekwu sị m di ya akpakwa nwanne ya nwoke wee kọbalị akọgideli kọsịalịa nwanne ya nwoke wee kọkpọ ọnya wee jụbịa ya wee tebụl olu nwanne ya nwoke ife niile mana ya gwara ya na o tiri ife after 2 days ya mụrụ nwa andị ya gwara ya na o tigokwa ife ọzọ na ya kwụsịrị ife ndị ọzọ sị ya na ya na mami ya na nwanne ya nwaanyị bi
ịghọtago wee gwa ya ife mami ya na nwanne ya nwaanyị na-eme wee gwagide ya gwasị anyị ịgbagolu fa wee kpekpesị ọsị m nke a na-akọla anyị ife na ya dụkwa ime ọzọ na ya dị ime ọzọ so onye wee gwasịa nwanne nwoke wee kpọ die wee gwaba die wee sị ya na ya anụgo from her sister wee sị ya na etele ugbo etele ose na ọ bụrụ ana m ama gị na nwanne gị nwaanyị nọ na the same house na o nwere ka peace do na ị ga-achọrọ fa ụlọ which what you promised my sister ịghọta kịta which bụ ihe ikwere nwanne m nwaanyị na nkwa na nwanne nwoke kwasị ọsị m nne di ya wee leta wee ligoli ya wee na-akwụ ya sị ya nwaanyị o ji wee gwa nwanne ya nwoke maka mami ya nwaanyị o ji wee gwa nwanne ya nwoke na mami ya nọ so ya akpụ ya yi na ọ ga-akpọ nne ya kpọọ nne ya kpọọ nwanne ya nwoke sị ya na mami ya ga-anwụ n'ọya maka na arụ adịrọ mami ya fa na-ekpe ekpele ka mami ya nwụọ na mami ya nwụrọ ọ sị m everyday na na-akwụ ya yi na aka akpọ nne ya kpọọ nne ya kpọọ ụmụnne ya kpọọ ọ sị m nne na enwere ike iku ume na enwere ike izu ike na di egotelu fom chenji fom ebe fa na-edina nke a bụ okwu eji ekpọgide ya eyi akpọgide ekpọsị anya agwa ndị ya dị niile ọ sị m ivi na ndị ya dị na-asị ka ịbọsị nwaanyị a ga-ana na ọ bụ na nwaanyị a nara na o nwere ike ikwepụ iso na ajọ ifenya melodie kịta abụ na ya gwara nwanne ya nwoke na ọkwanya bụ ajọ ifenya melodie nwaanyị ya ji wee gwa nwanne ya nwoke na ọnya bụ ụzọ kpọọ nwanne ya nwoke wee kpọọ ya wee kwuo ha own side of the story ịghọtago ndị na-ewepụkwa na o tiri efe maka na ya gwa nwanne ya nwoke na o tiri efe na nke a ga-abụ ezigbo nsogbu na ya mara ma ọnya jos bụrụ ngwongwo ya na be nna ya kịta bifo ọnya nwụọ n'oge elugo mana ife a chọrọ ịma bụ nye emela ajọ ife na nwanne ya nwoke kpọrọ ya wee jụọ ya ife di ya ekpesịrị ya wee kọọlị ya n'ife di ya chọrọ bụ ọkpọ nwanne ya nwoke ọ kọọlị ya ife niile ya na-eme nwanne ya nwoke kpọzi anya ya wee zobe ya zobe bad side ya na bad side mami ya na bad side ụmụnne ya ọ sị bụ nne na ya bepụ ọnụ ka ọlụ ndị befe ife fajife akọ na this marriage ake endgo mana for gịnị na just zosie fancha niile nso na kịta na di ya na-akpọ ya ọkpọrị agbụdị na ya bụrụ mmadụ dị m nne na ya mara m ya mee misteki maka na ya mara ife nwaanyị nke izizi ji wee na ọkwa ifo na mana fa gwara ya na nwaanyị nke izizi jụrụ na o nwere ka fa duru nwa na ọ kwụsị ife agwali ahụ na ya mọrọ n'ike gwụrụ ya na ya mara ife ya ga-eme na aka ji wee wepụta ya ebe a ike gwụrụ ọkwa ifolo amara m ife ga-ekwu mana ịgwa gị eziokwu mgbe ọbụla a sị na mmadụ nụrụ nwaanyị n'osi anya nwaanyị afọ na-adụrụ nwa ya na nwoke afọ wee bịalụ gị di jee jụọ ese ka ịmala ife ọ bụgodu nwoke adụbe nwaanyị ị kwesịrị ịjụ ese ọ bụrụ nwaanyị ka ịfụlụ chọọ ịnụ ị kwesịrị ịjụ ese ihe a bụ ihe ndị be anyị na-eme ọ bụrụ m ife kpata na kịta anụnwa ada ajụzi ese nọọ ebe onye fụlụ nwaanyị ọnụọ ebe onye fụlụ di ọnụọ nka na-abịa ekpebi ikpe nka na-aba agbasa ọ nwere ike ọ bụrụkwa the same thing bụ ife gbasalụ the first wife and now irigolukwe n'enu the same thing kịta amara m ife m ga-agwa gị mana imere ajọ ife ịgwa nwanne gị nwoke ife a na-eme gị even n'ime mistake kedu ife na-aza na otisi gị ife na ịgwara nwanne gị nwoke ntị ife ọsụwit ka chewing gum I don't know what it is iji wee zoo onye ezo marriage bara a na gbim ọ nwere onye ma ebe ndụdụ mmadụ mana imere ajọ ife mana ọ na-eji n'ife nkwụ wee jọj ndị be anyị daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ